ịmanụ na akụkọ m kọtara n'akọ ya ebe nwere ime vidio ịbụọ mee ịtọ mee ịnọ mee ise mee isii. So akụkọ anụmanụ a ka nka na-akọ. So wee bidozie ịmana ọ batazi n'obodo nwatakịrị ụmụ nwaanyị obodo mezie nye oyewezi ọnụ esara ile na nwunye ya mụtara nwa nke nwa wee je mụọ nwa mụọla ya nwa. O wee tụtụ ime n'ezi mụọla ya nwa wee nwee got isende nwunye ya amụkwa m nwa nwoke mụ na nwaanyị South Africa bikwa wee mụta nwa nwoke. Nwaanyị wee tinye nwaanyị n'alịlị wee na nwa bụkwa nke nwa ebe bụ nke nwa ebe bụ nke anyị nwe ya gwa ife na-eme na the system now because nwa anụmanụ nwaanyị obodo ọ kpọtara na klọb ewego amịgị akwụkwụ na mịa ya akwụkwụ isie ya sa oyebe ọnụ kọsịsịala ya na onwekwe nwa ọchụgo nwa for how many years. Nwatakịrị wee sị mma etinye ya mmọnwụ wee na-esi ibongi na-esekwa onye ọzọ ibongi. Anụmanụ nwoke obodo ha tụọ ya ime ọmụọ ọnọrọ na bie mụọ nwa a mee ka ya sị na onye nwa tụbara ya dị ime mana ọmalụ ọmakwa ọkwamụnwa maalụ kwamụnwa ma ihe na-eme na sistem. Ọ sị anya fụ ihe onyonyo ọ na-afụkwa ọkwa ọ nọ n'ime nga ọ nọ na mkpọrọ. So wee mụziara ya nwa wee nwee got isendịrị nwunye hey my gender anyị afụghị ife n'ụwa na ya jikwa wee bịa mụọ nwa wee bụọ nwa wee bịa mụọ nwa ka o wee bụ nọọ nwaanyị nwee nsogbu mana ya nwa na onwe nwekwuru nsogbu ọ nara atụ nwaanyị ime lapụ ihe a na mmasị everything mụnwa mana nwaanyị obodo mụọ gị nwa na nwa a bụrụ nwa gị because ka ọ na-ese ibongi ka ọ na-ese nwanne ha nwoke ibongi n'ezi neva ka ọ na-ese sọsọ ibongi ha emenwulie and inwe ahụ agwụ okwu ọgwa na ihe na ihe finish na ofu mbịa mit eyi ebe gị akọ ya ikwere akọ eli o because iko eli akọ ya ọyala ijewara no isize oke nne ngwa sorry wee mụọ nwa na-egosi nwunye bụ na ọbụla nwa ya nwa tụtara ime a uche onye ọzọ ifulia. So now nwa nwoke a wee kedozie enyi the other time ọ kpọ m sị m hey ya mama maka onye esi wee nweta arụsị na Ọkịja maka onye esi wee nweta ya gwọrọ ya ọgwụ na Ọkịja gwọọ ihe nwa na ọ chọrọ ịkpọrọ nwa ahụ ezu wee naba. Ọ chọrọ izuru nwa nwoke a wee naba jezie nakwuruzie nwunye ya nọ na Naịjirịa. Nsị ya biko na aka ma na ke ị na-akọ elile akọ eli agwa gị na mma ebe a na-eje agwọta ọgwụ ị nwekwara agwa m ide okwu ọzọ na ala anara apụ bọsị ibidoro igwa m ka isi wee bido if try kwa na next time. Now the koko na-emesi kịta bụ na nke nwaanyị bịaziri wee bụrụ na ego ha tụta na ọ na-atụ njanja ụmụ ntọnta akwụkwọ ọ na-atụ ọ na-apastara anything makwa n'anya ya to the extent na ha kwụnwụrụ ụgwọ ụlọ because ọ na-azụrụ nwa nwoke ofilu na-amụtala ya mana nwa mmadụ then anụmanụ nke a bụ na-achawo n'onwe ya nwe ọrụ ọ na-arụ ọ jizi afịa atụ akwụkwọ with ID ya na-atụ akwụkwọ ofere na-ele afọ ise ha na-ele ya ele ha kwụrụ ụgwọ ụlọ achụ ha n'ụlọ ha biri n'ụlọ ụka na chọọchị ndị Igbo bikọta na nke ndị Igbo si na ndị Igbo na chọọchị ndị Igbo chọrọ ka ọ na-emerụ ọfịrị na ihe bi for free mebi ọ dị-enwenwu n'ego ọfịrị ha na-aṅụkwana ya na mmanya because nke nwaanyị na-aṅụ njanja mmanya ịma nwa ahụ achụtara n'ụlọ nkwụ ha bịarịkwazịa jee n'chọọchị ndị obodo. Ọ na m anụzi na ọ na-asị na chọọchị ndị obodo makarị na ha na-enye ha nsogbu ka nke ndị Igbo bizie na chọọchị ndị obodo for free. So wee bụzie na nke ọbalị ime ya na ego fọrọ na akaụntụ nọmba foonu ha ji atụ afịa o wee bụ na anụmanụ nwaanyị obodo ya ewegoro nwụọ nkwụ because ọ onye nkwụ ka ọ bụ were nwụọ nkwụ were see papụ si ma papụ eji eli ka akpụ ose ya gbe mmiri na-agba nwatakịrị nwa ya nwoke ọ na-eno nwere ezigbo na ọ na-enye ihe karịa mkpa ka ọ nwụọ nkwụ because nwaanyị obodo na mmanya afta mmanya na-esi bongi chicken na nwezi ihe ọzọ blame ha na-agwa ha onye nọ n'akụ ọzọzi wezere ezu ịma ihe ihe ejizi eme were ezuwazie ahịa ọgwụ because onwe uru ọzọ balị. So as we speak now that guy na-eje court on Monday ọ na-abịa court ọ na-eme apịa na court on Monday na-ayọzi biko anyị binye ya ego na nwaanyị ego lapụ na fon ya ego ha tụtalụ na ihe na ịmaga ndị a ewere nwaanyị eti na soshal midia na-ayọ ego esendị ụmụ ihe nka ihe agasị a na-eme eri nke ọ na-erijikwa afọ ọ na-eme
chọọ ịtụ akwụkwọ ịtụta n'ezigbote ego mana ị na-atụ akwụkwọ na ị nọ ọfụma na-atụnyere ya iyi ọ na-emere afịa nwa na-azụ makwụrụ azụ ahịa ise nka na nka nwatakịrị were ego asị na ego na dị ebe a 3000 were nwụọ na nkwụ. Ọ na-eje apịa na kọtụ Mọnde zizie esi chọrọ ya ego ebe ka ifuru ego ya chọrọ ya kere ebe a esi chọta dị ego nye gị. Ihe mgbu ebidogokwa kịta ka ọ ma na nwa m nwaanyị a bụkwa anụmanụ, nwa m nwaanyị a bụkwa aka Hausa nwefu yo pasta nwa ego nwa nke eji eje oji chọọ ka esi gbayalịa mezuo ego ka onyegodo lọya ka onwe ike pụtagodo o were nwụọ na nkwụ. Unu ma bọsị mkpọ unu na this guy na-elili ya ọ bịa ịkpọ m na fon si m miko m nye fon ka o wee mekọrọ. I made the video here and I will continue to na-elelizi their updates till end, even till bọsị ọ ya ji igwe ọgwụ a ka o wee kpọrọ nwa a wee na Naijiria ọgwụ a wee gwọzie anya ma gwọgbuo ya because ihe zuru ori nwa